anaghị eji gị nnọọ na-adọ gị nnọọ na-asị gị kwụsị na ijiri nwayọọ ị na-efe isi kpakakpaka ịchọ nnọọ ka ukwu bie na nke gị nke bụkwa n'eziokwu bụ na ele ihe a na-agụkwa gị n'eziokwu sị gị wepụ aka na ebe ahụ ị na-aga n'ụzọ adịghị ya na ịlọghachita azụ ị jụrụ ajụ ị chọghị ka a tụziere gị aka ịchọ nnọọ ka ị bụrụ m na-atụ m na-eme ee ọ dị mma mmadụ ime uche ya mana oge ụfọdụ wepụta ohere leta uche gị ahụ anya ma uche gị ahụ ọ banyekwara na ihe maka oge ụfọdụ dịka mmadụ anyị bụ anyị adịghị amachakwa eme ya mere ntụziaka ji dịrịkwa mkpa mana gị nwa awụ akpa gị aka n'ọnụ gị bụrụ oyibo sochi ya rigidity nsogbu ga-adakwasị gị nsogbu ga-adakwasị gị ga-ejikwa aha abịa oyibo ga-akpọ ya rigidity problem ọgụ ama ihe nọ oyibo kapsụ obi igbo ekele m pụtawa n'ezi gwa ma dị na-echu Ụda nsọ